siri na ọdịnala gala nsi ka m jụọ anegbu alebu ife dị n'ala ga-adị ma ọ bịara bịa gala ọdịnala dị adị ọ ga-adị ebi ebi ọdịnala ga-adị ọdịnala ga-adịrịrị ọdịnala Igbo ga-adị ebi ebi ọdịnala ga-adịrịrị ọdịnala ga-adị ọdịnala anyị ga-adị ọ ga-adị ebi ebi obodo ọbụla nwere ka ha si eme anyị bụ ndị Igbo nwere ka anyị si eme ọ ya bụ ọdịnala ọdịbe ndị o nke ndị dịrị ha o ka nke anyị dịrị anyị o ihe anyị na-eme bụ ịsọpụrụ ndị ichi anyị o ihe anyị na-eme bụ ịgọ mmụọ obodo anyị o ha na-edukwa anyị na-agọzi ma na-azọkwa anyị o ka ndị si eme n'obodo ha bụ ka o si agara ha onye na-akọta ọdịnala ya bụ amaghị onwe onye hapụrụ chi ya kpọba chi ọzọ bụ amaghị onwe onye siri na ọdịnala gala bụ amaghị onwe ọdịnala dị adị ọ ga-adị ebi ebi ọdịnala ga-adị ọdịnala ga-adịrịrị ọdịnala Igbo ga-adị ebi ebi ọdịnala ga-adịrịrị ọdịnala ga-adị ọdịnala anyị ga-adị ọ ga-adị ebi ebi dibịa na-agwọ ọgwụ igbu mmadụ obodo ọdịnala onye na-egbu mmadụ ka o nweta ego obodo ọdịnala onye na-ekechi mmadụ ka ọ lawa azụ obodo ọdịnala ọdịnala dị nsọ maka na o nwere nsọ ihe dị n'ala anyị bụ mkpụrụ onye kụrụ ọghọrọ nakwa ikpe anaghị ama onye ji ogu n'ọfọ ntọala anyị bụ onye egbula nwanne ya ị na-anụ onye ewela nke ibe ya onye na-asọ nsọ ala kwụrụ na ntọala dobe iwu ala ndụ ya na-adị ogologo eyo onye na-akọta ọdịnala ya bụ amaghị onwe onye hapụrụ chi ya kpọba chi ọzọ bụ amaghị onwe onye siri na ọdịnala gala bụ amaghị onwe ọdịnala dị adị ọ ga-adị ebi ebi ọdịnala ga-adị ọdịnala ga-adịrịrị ọdịnala Igbo ga-adị ebi ebi onye na-eme